ụmụ Igbo kedu ife anyị na ya olisa o kedu ife anyị na ya olisa o kedu ife anyị na ya Chukwu okike abịa ma o isi ụmụ Igbo efune na mba isi anya ma mfu na mba cha cha isi anya ma mfu na mba cha cha sawa Igba onye nnukwu kwuo oyi n'ọmụ n'ebe n'ọgbọ Igbo nulonu m uje megbu na m onye aka mụ n'ebelu ejebe akala eze anaba n'ụwa anaghị akala eze onye ile egbu na m onye n'ụwa ka mbilenu ụwa bụ ụwa Chukwu onye mmebi n'ụwa onye mmebi ụwa ọkwụ ọmụgwụ ya ofufe ka anyị na ya Chukwu okike ofufe ka anyị na ya Chukwu okike abịa ma Chukwu obi anụla onu anyị o ndị ilo na-achọ anyị ogbugbu une n'ụwa ndị mkpalanya si erika one n'ụwa Chukwu okike zọba anyị one n'ụwa leenụ ụmụ Igbo niile ụmụ Igbo n'obodo niile dị n'ụwa ma ndị ilo na-achụ anyị kafabuo n'ụwa Olisa ajụla ajụ maka anyị na-achị anyị dị na mma anyị jebe anyị na-akpọchi anyị ọkụ anyị naba anyị na-akpọchi anyị ọkụ ka ọ bịa duba anyị ka o duba ụmụ Igbo Olisa nekwa ụmụ Igbo nọ n'ụwa niile duba anyị anyị nọghị n'aka iluo na Malaysia ịbanye Europe niile ịgbagozie n'India ịbata na London ịbata na Dubai ịbịasịa n'Africa batasịa n'ime Naija kedu ife anyị na ya Olisa ka ọ dị egwu ije n'obodo dị iche iche ụmụ Igbo juru eju na-agba mbọ obodo ọ bụ na ifulu onye Igbo anyị na-agba mbọ anyị si edozi obodo ka obodo dị mma we are developers mana ọ na-ewute m n'obi m n'obodo ndị Igbo nọ n'ime ya na mba niile ọ na-ewute m ife a na-eme ụmụ Igbo ebe ụmụ Igbo na-agba mbọ ọnọkata ndị obodo afọ ebunie na fa na-eme protest pasi na protest fesube ngwa afịa ụmụ Igbo pasugide ngwa afịa fesubu ụfọdụ ọkụ pasụgote ngwa afịa ọkụ fegbuwe ụmụ Igbo egbuo ọ na-ewute m Chukwu oyi Chukwu dubu ụmụ Igbo niile ebe ọ bụ na ị nọ Olisa biko dubu ụmụ Igbo isi anya ma mfu na mba cha cha Chukwu dekwa anyị odube anyị nọ gị n'aka Chukwu okike abịa ma Chukwu ihe okokokokoko ịba maraba alele ka ngwa ọha ma dịka okwu Maazị Nnamdi Kanu
atụla egwu tata chukwu kwụghị n'azụ chukwu okike abịa ma onye ziri gị ọlụ n'oso ga-eje ụjọ atụ na gị dan sunrise again ị ga-apụta ị ga-eji mmeri wee lata ụmụ Igbo ga-enwe aṅụrị ka m na-ekwu ụmụ Igbo niile gbapụrụ m n'isi gị solu mkpuwe isi ma ama mfu na mba kedu ife anyị na ya olisa ụmụ Igbo kedu ife anyị na ya chukwu okike abịa ma isi anya ma mfu na mba chacha anyị jebe anyị ga-ejelu lili anyị naba na anyị ga-analụ lili isi anya ma mfu na mba chacha isi anya ma mfu na mba Igbo ojo uje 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 saliwe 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 yes sir. Anyị bụ ụmụ chukwu okike abịa ma isi anyị ama mfu na mba chacha ejiri umeze agọ alụsị ejiri umeze achụ aja chacha anyị jebe na anyị ga-ejelu anyị naba na anyị ga-analụ lili mmụọ ebu na anyị o ma mmadụ ebu na anyị sawa Igbo otu Igbo onye n'ugwu ukwu ka m bụrụ ego m jeke n'ụmụ Igbo niile na mba niile n'ụwa asị m na ọ ga-adịla unu na mma unu gbuo n'aka nri unu ga-egbute ifeọma unu gbuo n'aka ekpe unu ga-egbute ifeọma uju na-ebu n'unu n'ụwa unu na-ebu n'unu ọ ga-adịla unu mma ọ ga-adịla ụmụ Igbo mma n'eke dịla anyị mma n'oye dịla anyị mma n'afọ dịla anyị mma na nkwọ nya ka anyị na-ekwu anyị jebe ejebe anyị jikwa afọ n'okwu asị na anyị naba anaba anyị jikwa afọ n'okwu ebe anyị na-azụ afịa anyị jikwa afọ n'okwu anyị jikwa afọ n'okwu ete anyị jikwa afọ n'okwu anyị jikwa afọ n'okwu ka mbụlụ egwu m je kene ezigbo ọyị mụ anyị chifugo chukwu nwa okeke Abụba Money ebe CEO Abụba Money Group of Company Thailand kino bilizienu ojimote mago n'ihi adịlitoski onye ọ ga-adịlị mma na-ekene mụ ka njeke n'ezigbo ọyị m Obinna Onofo ọba njikọ ọka Cyprus kino bili ọya dịlịghị mma isi ga-ama mfu na mba ọyị m ka njezi ekene ebe ezigbo ọyị m nwoke Nnamdi Michael Aniagụ Chinwaza na Nkanu n'Iyadi Mega Money na Dubai o Asamanu ndị Dubai founder of Nkanu TV Chinwaza Mega Money na Dubai n'Iyadi isi gama mfu na mba ọyị m ka njezi ekene ebe Chukwu Ebuka Ti Aniagụ odogwu nwa ofu nwa na Cambodia ofu nwa na Asia ebu CEO Mr. Pineapple Bar and Restaurant Venom Fire Cambodia odogwu nọ ya adịlịghị mma gaba n'iru tawa kenelu magụ nọ n'obi nzube Chukwu agụ nọ n'obi nwa mụrụ n'Oguta n'ime
isi eje Toski woti bekeneghi onye na-achọ igbu gị n'ọya nwụlele onye na-achụ gị ọsọ n'enu ụwa onye afụ nwada n'enu ụwa sawa ka njezi ekene bụ odogwu Celestine Okoye isi mmiri Enugwu ukwu n'ụmụ nri n'ọya adịle gị mma ijebe n'ihi ejelu igbuo n'aka nri oyimasị m n'ihi egbute ifeọma n'aka ekpe ihe egbute ifeọma isi mmiri Enugwu ukwu n'ihi adịlị Toski ka njezi ekenebe ezigbo oyimo Arinze Jude Ọkanụ mee udogwu na-atụ akwa na Tọki udogwu nwa ọya dịlị gị mma Arinze Jude nwa Ọkanụ mee n'Enugwu ukwu Toski woti bekeneghị n'ihi adị kenelu m ezigbo oyi m Injinia Michael mmadụ abụchi ọda obue arụmụ odogwu n'ihi adịlị Toski isi gama mfu na mbọ oyi m ka njezi ekenebezie Princess bụ n'afọ udogwu amụtala amụcha n'ọkụzụ ibilibi ọgana Chief eze bụ n'afọ n'ọkụzụ n'onumu na okenele ijebe nenu ụwa n'ihi ejelu ịnaba nenu ụwa n'ihi analụ oyim mmemme atụ egwu na Jakarta Indonesia mmemme atụ egwu odogwu Ifeọma mebelụghị na-eke n'oye n'afọ na Nkwọ ka mụ jee kene odogwu onye jide ebube Ifeanyị Mgbedike odogwu n'India n'ihi adịlị m ezi nwanne m onumu na okeneli ijebe n'enu ụwa si m n'ihi ejelu Ifeanyị Mgbedike ọgaranya kenelu m Uchechukwu akwabata na Mgbọ odogwu Mgbọ ji dị ebube n'Igadi Mgbọ dike onume ekeneghị Uchechukwu akwabata na Mgbọ Vietnam contact yo n'ihi adịlị m isi anya ma mfu na mbachacha ndị ilo kpọla anyị asị ma Chukwu fụla anyị n'anya n'enu ụwa famenenu fa na-eme na nkịtị pachụba anyị fa na-achụ na nkịtị onye ile ama mgbu anyị n'enu ụwa anyị ga-adịlị Chukwu okike abịa ma anyị jebe obodo oyibo anyị gba aka wee jee ma anyị nataba nnata n'enu ụwa anyị ga-eji ifeọma wee nata anyị were ifeọma nata obodo enwebe aṅụrị isi anya ma mfu na mba ka anyị na-ekwu n'ụwa m Chukwu dubu ụmụ Igbo niile ka anyị na-ayọ Chukwu dubu ụmụ Igbo anyị jebe dubani Chukwu dubu ụmụ Igbo anyị naba na dubani Olisa dodo kedu ife anyị na-ayọ Chukwu Olisa kedu ife anyị na-ayọ Chukwu Okike isi anya ma mfu na mba chacha anyị jebe na anyị ga-eje lulili anyị naba na anyị ga-ana lulili onye gwuola anyị onuru ọdabi n'ime ya onye chela anyị ọnwụ ga-anwụ ọnwụ n'iru ka anyị ga na-aga isi anya ma mfu na mba ụmụ Igbo isi anya ma mfu na mba